Cho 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 cho, Igbo Quinn, Igbo Quinn, Igbo Crizono. Cho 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 cho, Nigeria Quinn, Nigeria Quinn, Nigeria Crizono. I finally got my Nigerian passport. Ozu ọbụla na-amaghị otu esi akpụ ogene ya were ọsọ were ije gbara bịawa ma lee egbe anya n'ọdụ ka ọ mụta otu ogene si adị. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwoke onye ọcha bụ onye nke ama dịka bekee Igbo enweela aṅụrị pụrụ iche n'ihi na o mezuola ihe niile nke iwu obodo kwuru ma nweta akwụkwọ ikikere nke ịbụ nwa afọ obodo Nigeria. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara n'ọba ozi efere mba ụwa ya bụ ebe ọ nọrọ wee gosi ka obi si wee bụrụ ya polina n'ihi ya bụ akwụkwọ ikikere nke o nwetara. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya achọpụtala na ọtụtụ ụmụafọ obodo Nigeria na-achọ ohere nke ha ga-eji esi n'obodo Nigeria wee gbapụ gawa ala bekee, mana ya onwe ya bụ onye ọcha eteela aka ya bidoro wee chọwa ohere nke ya ga-eji abụ ezi nwa afọ obodo Nigeria kajara akaja. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwoke bụ bekee Igbo ebe ọ nọ gosipụta otu obi si wee jupụta ya n'aṅụrị. Ka m bịakwanụ. Cho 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 cho, Igbo Quinn, Igbo Quinn, Igbo Crizono. Cho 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 cho, Nigeria Quinn, Nigeria Quinn, Nigeria Crizono. Hey people, I, the only BK Igbo in all of Saskatchewan, Canada. I am so excited. Why, you ask? Because today in the mail, I finally got my Nigerian passport! Woohoo! I now am an official citizen of Nigeria! Woohoo! People are leaving Nigeria to go where? To England, to the United States, to Canada, to Europe. Anywhere else in the world, they're flocking out of Nigeria. But I, BK Igbo, now with my Nigerian passport officially coming to mail, I am coming to Nigeria with my family to help fix the economy in Nigeria. People say, BK, the economy in Nigeria, the Naira is in the tank. There's a problem with the economy. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ihe mere m ji wee na-eweta ihe onyonyo a bụ maka ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị ọ na-abịa adịkọ na-eme ihere na ha bụ ndị Igbo. Ọ ihe mere m ji wee kwuo okwu izi ahụ m kwuru n'ihe onyonyo a nsị ụzụ ọbụla na-amaghị otu esi akpụ ogene ya bịa lee egbe anya n'ọdụ ka ọ mara ka ogene si adị. Maka ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị ọ na-eme ihere ịsụ asụsụ Igbo. Ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị ọ na-eme ihere igosipụta onwe ha na ha bụ ndị Igbo. Nwoke ị na-ahụ ebe a bụ onye mba Canada. Ọ na-alụ nwanne anyị nwaanyị onye Igbo, onye obodo Arọchukwu n'ime steeti Abia. Ha bi na mba Canada. Ha jikwanụ ụmụaka. Mana ịhụ otu nwoke a ị na-ahụ ebe a bụ onye ọcha, ịhụ otu o si etinye uche ka ọ mụta asụsụ Igbo, asụsụ ahụ na-eme gị ihere. Ịhụ ka nwoke a si etinye uche, na-etinye mmụọ ya, na-etinye oge ya ka ọ mụta asụsụ Igbo. Ị mara na asụsụ Igbo abụghị ihe ahụ iche. Ịhụkwanụ nwa ha nke ntakịrị, nwa ha nwaanyị, ịhụ ka ya bụ nwata si asụ Igbo, ata Igbo ata, eri Igbo ka nri. Ị ya amata na asụsụ Igbo abụghị ihe ahụ iche. Ọ na-abụ ihe mgbagwoju anya, ọ na-abụ ihe ihere na ụfọdụ n'ime ụmụnne anyị ebe ị ga-ahụ nwoke bụ onye Igbo, nwaanyị bụ onye Igbo, ha na-amụta ụmụaka. Ụfọdụ n'ime ha bikwa n'ala Igbo mana ha na-amụ ụmụaka, asị gị na ụmụaka ha ada anụ Igbo. Ma ndị bi n'ala Igbo ma ndị bi na mpaghara dị iche iche nke obodo Nigeria, ị na-ahụ nwoke bụ onye Igbo, nwaanyị bụ onye Igbo amụcha ụmụaka, onwe ya na-anụ Igbo n'ime ụmụ ha niile. Ọkwa na ihe jọgburu onwe ya. Na-etufughị oge, ụfọdụ ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya na ya ugbu a bụ ihe onyonyo sikwa n'ezinụlọ nwoke a wee pụta. Achọrọ m igosi unu nwunye ya ahụ bụ nwanne anyị nwaanyị onye obodo Arọchukwu, ma gosikwa n'unu nwa ya nwaanyị nke obere ahụ nke ntọntọ, ka ịhụ ka ya bụ nwata nwaanyị si eri Igbo ka nri.
maka ịhụkwanụ ihe ndị ọzọ dị iche iche ka ha si ebi n'ezinụlọ ha, ka ha si were asụsụ Igbo wee na-egwuri egwu. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị nyewekwa anyị n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Aro manmano. Oke Igbo manmano. Orihe orihe. Maazị. Marukwen. Marukwen. Marukwezono. Avambu bike Igbo. Ava unyempa ogo. Arụ mma mmanụ. Oke Igbo mma mmanụ. Ori ihe Maazị. Ava m bụ Ọgọ. Abụkwanụ m onye Atani Mawuru na Arụ. Ava di m bụ Bekee Igbo. Ọ bụ onye Saskatchewan nke dị na Canada. Over to you. My name is BK Ibu, aka Colin. I am from Saskatchewan, Canada, and my beautiful wife Ogo is from Atani Aro in Abia State, Nigeria. Ndewono. Ndewono. Maurukwezono. Oji ikoro karamba. Say Oji ikoro karamba. Oji ikoro karamba. Ndewono. Ndewono. Hi everyone, Otutu Oma and Hihi Oma, Mbeja Oma. Aha Mbubete Oledo. Today I'm going to teach you Igbo from 1 to 10 in Igbo and some words in Igbo. So let's get started. Now I'm gonna say 1 to 10 in Igbo. So let's get started. 0 adigi, 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri. Wonderful Igbo! Let's get started with what we're going to say. Come is bia. Gawa is go. Oche is chair. And we have nne is mommy. And we have akuko is book. And I want to tell you a song that is about akuko and money. So it goes like this. Akuko na tuto. Ọnara na muta onye were nkasi obi ọ ga-amụta akụkọ n'ọbụrụ na nne gị na nna gị wee go n'ọbụrụ na nne gị na nna gị wee go. So what that song means is you want to go to school but your parents don't have enough money, but if they have enough money you can go to school. That's what it means. So, this is my beautiful Igbo dress and it's called in Igbo Uwe, which means dress. Gasahu, which means go and shower. Tamchom, which means shh. When your mom or dad is talking to you, or you're talking so much, or you're cooking now, they will say, "Tam chong." Galons. I'm feeling like 20. Next we have mmiri is water. Mmiri is water. Next we have akuko is book. Ishi is head. Anya is eye. Eze is teeth. Imi is nose. Tongue, ire. We have uku, leg. Hand, aka. Afo is stomach. Ear is nti. It could mean ear or listen. That's what it could mean. If your parents are Igbo,
Please learn Igbo and subscribe to my videos. Igbo Amaka! Why are you hitting your plate like that? What is going on? You drink coffee, you hit spoons in the cup, you're drinking cereal like that. Please stop! It's annoying! Stop! Come on, guys, can you see this man? Can you see? This man is eating like he's in a village. Are you a village man? I'm talking to him, he's not answering, he's ignoring me. Really? Oh Sunday, oh Indio. Oh Sunday, oh Indio. Oh Sunday, oh Indio. Why are you Mommy! Oh Sunday, oh Indio. Oh Sunday, Really? Can you guys see what I'm saying in this house? This man is eating like he's in the village. oh Sunday, oh Indio. Oh Sunday, Oh oh Lord. Indio. You know what? I'm not gonna talk to you anymore. I just hate it. You're eating like you're feeling. Are you in the village? Oh Sunday, oh Indio. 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 Sing. Can you guys sing what I'm saying in this house? He's eating like a village man. And then he's singing on Sunday Owendi for me, right? Oh Sunday. Okay. You really? I'm not gonna cook for you for 3 days. You're gonna go hungry. I'm not gonna cook for you. Oh Sunday, oh Indio. Die. Look, it's not even funny. It's not funny. Oh Sunday, oh Indio. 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 Hey guys, I don't know what the problem is. I don't know why my wife is so upset. She told me that's how they eat in the village. They put coffee up to their face, they put cereal up to their face. I'm just doing as they do in the village. So, oh Sunday, oh Indio. Oh Sunday, oh Indio. Oh Sunday, oh Indio. You're singing on you're singing on Sunday already for me. You're singing on. I've told you 3 days. 3 days, no food. No food, 3 days. You're singing on Sunday already, no problem. Okay. Oh Sunday, oh Indio. aha ọkwa ikirichala ka ya bụ ihe si aga na ezinụlọ bekee Igbo. Nwanne m nwaanyị bụ nwunye nwoke a, ana m asị gị daalụ ọlụ. Jide ka iji maka gịnị? Onye asịrị ya jide ka o ji, ị mara na ihe ọ na-eme dị mma. Jide ka iji jide ya bụ asụsụ Igbo iji ma jisie ya ike dịka isi wee na-akwalite asụsụ Igbo na mba Canada. Ana m asị Chineke nna gọzie gị, gọzikwa ezinụlọ gị, gọziere anyị ọgọ anyị nwoke. Nke a wee bụrụ ihe ịma aka wee nye ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị Igbo, ndị na-amaghị asụ Igbo makwanụ ndị na-amụta nwa kụziwere nwa ha bekee. Asịkwa m na asụsụ bekee dị njọ, asụsụ bekee amaka, mana ọ bụghị asụsụ anyị. Asị m nwa gị amụla ka esi asụ bekee, ọ chọgodo ịmụ ka esi asụ asụsụ dị iche iche, asụsụ ndị ọzọ, asụsụ 10 ya mụta ya. Ọ bụrụ na ya bụ nwata mara akwụkwọ, ọ bụrụ na ụbụrụ ya bụ nwata na-acha ọkụ, ọ ga-amụnwu asụsụ ole ọ chọrọ ịmụ n'ụwa. Mana nke ahụ bụ asụsụ Igbo bụ asụsụ obodo ya, ekwela ka ọ kọọ ya. Nke ahụ bụ asụsụ obodo gị, gị nwa bụ onye mụrụ nwa, nke ahụ bụ asụsụ obodo gị. Gbalịa hụ na nwa gị na-anụ ma na-asụ asụsụ obodo gị, ọ dị oke mkpa. Gị nwa bụ onye na-eche na asụsụ Igbo bụ ihe ndị ime obodo, gị nwa bụ onye na-eche na asụsụ Igbo bụ ihe ndị mgbe ochie, gị nwa bụ onye na-eche na asụsụ Igbo enweghị ebe eji ya aga, ịhụlanụ ya na asụsụ Igbo na-agbasazi n'ụwa gbaa gburugburu.
ịhụla ka esi azụ asụsụ Igbo azọ na mpaghara ụwa dị iche iche. O nwere ihe onyonyo ọzọ m wetabugoro unu na peji a na chanel a na mbụ. Ọ dị ka n'afọ gara aga ka m wetara ihe onyonyo ahụ ebe anyị gosiri ọtụtụ ụmụaka ndị China, ụmụaka Chinese, ebe ha nọ n'ụlọ akwụkwọ wee na-amụ ka esi asụ Igbo. Asịkwa m ụmụ ndị be anyị bụ ndị bi na China, asị m ụmụ ndị China ịhụ ebe ndị nne na nna ha kwụrụ ụgwọ kpọta ha n'ụlọ akwụkwọ ka ha mụwa ka esi asụ Igbo. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Mana ọ bụ ihe ihere na ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị bi n'ala Igbo amaghị otu esi asụ Igbo. Ọ bụkwanụ ihe ihere na gị nwa bụ onye Igbo i wee lụọ onye Igbo, ịkụzinworo nwa gị ma ọkwa na ụmụ gị ka esi asụ Igbo. Ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka gịnị? Atụọrọ ọmara, atụkwara n'ofeke ome gịnị? Ofere isi tinye n'ọfịa. Ọ webụrụ maka ya gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so eburu anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere ọkpụkpọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.